oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ ugwu mba panigaranụ oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ ugwu mba paniela. Yawachukwu kpebe ekpere ka anyị dị ndụ ka anyị ka nka chaisia wọrọ ihe anyị n'ụwa. Yawachukwu kpebe ekpere ka anyị dị ndụ ka anyị ka nka chaisia wọrọ ihe anyị n'ụwa. Nka bụ ihe ọma. Onye ọbụla pụtara ndụ ka ọ na-amasị ka ọ ka nka. Nka bụ adịghị ike mmadụ na-abanye na ya site n'ogologo afọ nke ọ nọgoro na ndụ. Nka bụ ezigbote ngozi onye ọbụla na-ayọ Olisa ka onye a. Adịghị agbanahụ ya n'ọsọ maọbụ ghọgbuo ya aghọgbue. Onye maara ihe na-agbasi mbọ ike rụọ ọrụ mgbe ọ dị n'okorobịa maka na ọ bụ nkụ mmadụ kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. Nka bụ oge mmadụ ji eri uru aka ọrụ ya site n'ụmụ ya maọbụ site n'ihe ndị o nwere. Oge dị etu a na-abụkwa oge iti ikikere na ịkwa ngaramara nyere onye umengwụ maka na asị na arụ n'anwụ erie na ndo. Agadi nwaanyị gbacha egwu ọ baa n'ukwu. Ọ bụ aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Oge nka bụ oge eji akwadobe maka ịhapụ ụwa maka na ọ bịara ije nwụla. Nka bụ ihe onye ọbụla ma maka ya maka na ejighị enyelele ihe agba n'aka. Mana ndị ntorobịa nke ụwa kịta jizi ndị ha eti epele. Ha na-ebichazi ndụ ka a ga-asị na ha marọ na ha ga-aka nka maọbụ nwụọ anwụọ. Ihe ị ga-amata bụ na adịghị agwa nwata na-epu eze ya epu n'eze ọgụ mana ya pụọkwa nke egbugbere ọnụ ya ga-ekpuchitenwu. Nsị ka m jikenere nke nwa ji ntorobịa gị were na-ebu egbe ezu ori. Ị chetakwara na o nwee mgbe ọ ga-eme ebunye gị ya bụ egbe ike ibu egbe a ga-adịzi gị. Nke nwa agbọghọbịa ji ahụ gị were na-agba akwụna. Ị chetakwara na ahụ ga-eji eme ụkpa ngana na o nwee mgbe ọ ga-aka nka wee taa nchara ka ezi ihe ị ga-eme mgbe ahụ. Ngwa werezi ire gị gụọ eze gị ọnụ maka na ụkpa na okpoko gburu bụkwanụ ntị tiri ya. Ada agwa ochi ntị n'agha esule. Biko nụ ndị ntorobịa echekwana na ị ka bụ nwata ịgba mbọ wee dozie ọdịnihu ma bụ oge nka gị maka na ọkụkọ gbara afọ akaala nka. Kịta abụrụzikwa mgbe ndị nne na nna na-amụju ụlọ wee na-enwe olileanya na ụmụ ha ga-eleta ha na nka. Biko ndị nne na nna dịka ị na-akwado ụmụ gị ị ga-agba mbọ ka ị na-akwadokwa onwe gị maka adị ama ama Ọnịcha gwara Obosi. Abụ m Odoziakụ Emilia Onyinyechi Nwankwọ. Kpọọ m Adaọla Edo. Ihe ị na-ekiri bụ Akpa Uche na Ugwumba Televishọn. Ngwa gbaa mbọ ka ị na-esonyere anyị na TSTV Channel 280 n'aka Facebook anyị site na Ugwumba TV ma n'aka YouTube anyị site na Ugwumba TV. Ị nwekwara ike zitere anyị ozi maọbụ tinyere anyị alo okwu ndị chọrọ ka etinyegasị ọnụ na ya site n'akara ekwentị na-egosi n'ihe onyonyo telivishọn gị. Akpa Uche, ebe eziokwu ndụ dị. Ngwa gbado anya.